Ọkazamaka awụnyego live and direct anyị abatago na ya wụ mmemme nke iri ji Edo Nnewi dịka o si na-agara ụbọchị taata ụmụnne ndị esonyego na ya bụ mmemme nke iri ji Edo Nnewi nke bụrụ ụbọchị taata. Aghọọla Katọlik ife ọ pụtara bụ na ya wụ omenala akwụdosighị ike kwuo na ya wụ omenala agaghị efu dịka omenala Igbo si were dị. Unu n'ezi anya na anyanwụ geto onye ya kwụ na hold up ji mmadụ jide motosaịkụl jide moto iji wee gosi na omenala Igbo ya dị. Omenala Igbo agaghị efu. Mmemme na-aga ọfụma n'ụbọchị taata na iri ji nke Edo Nnewi, arụsị Nnewi ji dị ebube ka anyị nọ n'ụbọchị taata arụsị Nnewi ji were dị ebube. Unu nekwazi anya ụnụ ya afụ mmadụ dụka aga iyi ihe abụ ndị ọdịnala Uruagụ ndị ọdịnala Uruagụ ka ha si wee nọrọ ha nọkwa nọzie ike ọ ndị kwenyere na ya bụ mmemme ya bụ mmemme iri ji nke Edo Nnewi ga-akwụrụ na ọ ga-akwụdosi ike omenala ga-adịgide, omenala ya agaghị efu. Ụmụ ọdịnala Uruagụ ọha ya bụ mmemme na-aga n'iru. Mmemme nke iri ji Edo Nnewi ka anyị nọ na taa. Aga m ekele the big deal Lekki studio Nnewi ekpene ịgbala agbaghị onye ebe Nnewi amụọ na mma ọ na-ebe ka ewu obere oge a ga-emere nkata akata akụla asị ọ bụrụ oge ọ ga-abata mmụọ na-apụ ọkụ na ebe ahụ ụzọ gbagọọnụ ndị oyibiri ya mmụọ na-apụ ọkụ onye Nnewi amụọ na nwa na-ebe ka ewu ezi nwaanyị ya alụ okwu ọkụrụ mmadụ akarịa aka na-ekele the big deal Lekki studio ezi nwa agba nne ọkwa sọba atụ ya ji ebube na nke ikpeazụ ya ụmụ ọbụla ndụ onye ahụ eke sọba atụ ya na-ebekere azụ igwe enyi Nnewi mmiri bi na ọbọdụ ya na-ebe mmadụ abọdụ aka nwa ka nwere isi ọmụ ezigbo ma were ka nnukwu ọrụsị nke ọrụ ma ji wụrụ ọnụ nkọ n'iru nwaanyị mara mma nke ukwuu nwaanyị gba ọla n'aka ọ nnukwu nwaanyị eji wee mara Nnewi bụ Edo maka ụfọdụ ya ada ajụ
edo Nnewi ọ nwoke ka ọ nwaanyị ọgazi abatago life wee na-akọwara ụnụ ya bụ nwa eji mara Nnewi wee edo nwaanyị ife anyị bịara n'ụbọchị tata ka unu nwere usonye were ụkwụ aka ji ọfọ aka bụ ọfọ Nnewi bụ edo na-ekwukwazi nnukwu mmụọ a na-akpọ eze mmụọ ọ batala